Ọra mmụ Igbo mma mmanụ ọka nwanna ma na ekene unu tata abịala m ka m kwulu ọnụ m ka nna eze bire nwa mmụndụ ụba ngị bụ eze ka obire ana m ekene gị onye mole nwali ọba mole nna iru ọkọlọbịa njem ọnụ ọka nwanna ma na ekene gị ịmachi ọsọ ndị owendị ọsọ ndị nne-echu nwe ike ịmachi ma na-akọlụ mkpa omenye ọka nwanna ma na ekene gị uchechu ike m stanles agbacha nne-echi na ya nwa imesịla abalị ụkwadola ije ana m ekene unu agwandeli na mmadụ egwu ịba mma agwandeli ụmara ọ na-egwu na mmadụ egwu ịba mma ụmụ ebe anyị ọka nwanna ma batago na mmụ ebe anyị ọka nwanna n'obodo ọkọlọbịa m wo alụsị dị na mụ alọsị akpụrụ nna m ekere kwe oyibi mara m ọra mirọsị ka nkiri ọzọ ejekwu okwu oyibo nne-echu nwe ike nwa onye ọ na-akọrọ mkpọ mee ya eme nne-echu nwe ike anabla nni o anabla nwani o ka njeri igwe jekwu ike mwe alụsị dị na mụ alọsarị eduje m ọnịcha agwandeli na mmadụ egwu ịba mma ndị nwali ọba nweleni nnọwa alụsị aja asọlọva anya ndị mụ egwu nwele nnọwa gbe aja asọlọva anya alụsị dị n'ibe ndị nwali ọba oyibi mara m ọra mirọsị ka mụ jee n'igwe okwu ka m kwuolu mụ ebe anyị okwu alụsị ndị mụ egwu ọhụ ka iruje m ọnịcha dị alụsị ndị nwali ọba ka iruje m ọnịcha dị ka nje dalwani o nne m nye himachibe agwandeli na mmadụ ka ndọrọ egwu ịgba mma nne eze nwanyị mmiri m ọdọbụ nne mmiri gbagọta nne m gbagotere n'egwu elugo nne eze nwanyị mmiri ọdọbụ nne mmiri ji ahụla ote oyibi mara m ọra mmiri osị ka nje n'igwe ogwu mbe jebe ịmachi mara m ọra mmiri erujego m n'igwe ogwu mbe jebe oyibo nne-echu nwe ike nwa onye m ọra mmiri iwugo ibe ma oyibo nne-echu nwe ike nwa onye ọrụ ọkamgba omeghe m oyibo dalwani o na-ekene ọka ọ bụ ike ugo nwanne eke ịmachi mara m ọra mmiri ha agbanye osinge oyibo nne-echu nwe ike nwa onye mụọra mmiri yitiego m n'igwe ogwu mbe kwuba nne-echu nwe ike nwa oyibi mara mụọra mmiri onye a na-akọlụ mkpa ya onye mụọra mmiri oyibo gwuo meyi onye mụọra mmiri oyibo gwuo meyi nne-echu nwe ike nwa ihugo ibe mee nne m na mmadụ egwu ịgba mma m nne m atọ m na-egwere m na m ekele egwu ezi m ọma nne m atọ m na-egwere m na m ekele egwu ezi mee mgbe osi nwa oyibo ma na-enwe n'idi n'ụgbọọlụ mmụ ebe anyị mba java nwaonye mụọra mmiri oji 10,000 wee gbalụ m ụgbọ mmụ ebe anyị oyibo mara mụọra mmiri okerebe m agbaja nne-echu nwe ike nwa onye mụọra mmiri ogebugasị wee bue mmụ ebe anyị oyibo nne-echu nwe ike onye mụọra mmiri oji 5,000 wee nye m n'aka ọsị m ụmụ welie ka mfilie gasị m n'obodo oyibo nne-echu nwe ike nwa onye a na-akọsịrị mkpa omeghe m oyibo ọ bụrụ onye mmadụ na-eme onwe na ọ bụ chi gị mere gị nye oyibi mara mụọra mmiri obetụlụ ụgọchi gị tụgharị gị ịmachi mara mụọra mmiri agbaghịgo na-ebe enu oyibo nne-echu nwe ike nwa itiego m n'igwe ogwu nwa onye mụọra mmiri onye a na-akọsịrị mkpa ya nne-echu nwe ike nwa na-ekene ọka ọ bụ ike
na-echu ike nwana kere ka ọ bụ ike Ti habi. onye mụ iri me Ti name. nani onye mụ eze agwụ Ti ude kwa na ji muna nge. nke nani onye mụ eze agwụ Ti ike alalu. wee talesi na-echi na ya nwa onye mụ ibe nwere mmiri ọwago na abala maka o jebe ije iru agbacha na-echi na ya nwa ike mụ na igbe onye mụ ibe nwere m ike mụ na igbe nwanyị mma avomisi na-enenu udekwe na avomisi n'ojie nwanyị mma avomisi ịdị ọgọ nwanyị udewere mma avomisi ịdị ọgọ nwanyị nwanyị mma avomisi kenere m oyibo nie nwanyị mma avomisi kenere m oyibo ni nne chumika nwa nne m na mara egwe ịba mmanwụ nwanele na mmadụ ịgba mụnika mụ ebe ka ndọrọ egwu ịgba mma mụe nwonye mụle mma anakwe n'ụle mma dọkwu chibara mụle mma nwanne obeleze chiba anakwe n'ụle mma nwonye mụle mma anakwe n'ụle mma oji nwayọ iru anyị gbagotego nwanele na mmadụ ịgba mụnika mụ ebe anyị nwonye mụ igbo mawa agwalụmalọ na mụ igbo mawa asai jụọgwalọ na mụ igbo mawa agwalụmalọ na mụ igbo mawa jụọgwalọ na mụ igbo mawa asai asọ nne mmadụ mgbe na-egwere mụ na mekele egwu ezimo ndị dị m oke ji asọrọ m mgbe ebe ịdịga nga emusi na mụ egwu ọnwụ ịdịga emusi anaka bụ na ekwulugo wiri gemu si n'ọba anaka bụ na ekwulugo wiri gemu si n'ọba nwonye mụ egwu ọnwụ ịrịga nga mmadụ ịgba mụrụ ike mụ ịgba ka ndọrọ egwu ịgba mma mmadụ egwu na mmadụ egwu ịgba mma ka ndọrọ egwu ịgba mma mee mbarara si nụ na ụlọ nsọ mụ gbọlọgbọ m na mụ na nwunye dị odi m ka nwanne ụmụ ebe anyị na mụ na nwunye dị ọdị m ka nne mụrụ m na abụọ n'eyi ọka nwa na ọsọ m gị na-egwere m ka mụrụ n'obodo wee mụ igbo ọmanwa na-egwere m ka mụrụ m nne m oge ji amụrụ m n'obodo eyi wee mụ igbo ọmanwa ji amụrụ m n'obodo nne m oyibo nne m mmadụ egwu ịgba mma ka mụrụ m n'obodo nwanele na mmadụ egwu ịgba mma mee babi chinebe anyị ka ndọrọ egwu ịgba mma maka ọtọ dị n'egwu anwụle n'ọkpa dike babi chinebe anyị na mmadụ egwu ịgba mma maka ọwụmadị ane ọgwụgwụ were ọkpa nwonye mụ ọkpa dike nnebe anyị chukwu nwa anwụle n'ọkpa dike nwonye mụọramiro nne chi na ya nwa ọzọ ọbara mụọramide iru ka nne chi na ya nwa nwonye mụọramiro yele maka ịgba mama ngị agbara abai nwonye mụọramiro si gị yele maka ịgba mama ngị agbawanya ana-egwe na-egwe winyo udeze na-egwe na-egwe winie mmadụ ịgba mụrụ ike mma ebe anyị ka ndọrọ egwu ịgba ma a na-egwe winie nne mmadụ ụmụ na-egwere m n'ọkili mbere egwu ọgọrị ụmụ ebe anyị nwee mụ avomisi nna alụ na-eze elicha nna lụra mụ avomisi nna alụ eze enyi nwonye mụ avomisi nna alụ na-eze nne m na m ekele wezi mme nne m na m ekele wezi mwe ụdụ aka ma ama na-eli abalị ụdụ aka ma ụlọ ọmụrụ aka nne ụdụ aka na obi ụmụ ebe anyị ụdụ aka mee ama na-eli abalị agwadele na mmadụ ịgba mụ n'ike amụ ebe anyị na-ekene na-egbo mmanwụ
ije ọmụ n'ala iru anyị na-ekene gbọ mma ije ọmụ n'ala ogwu ibu ọbụta nwe bu egwu ụmụ mkpụrụ n'ala ọnụ ụlọ ibe m ụdala egbo mma ụdala egbo ekene na-egbo mma mmadụ ịgba m n'ike ma ka ndere egwu ịgba m ụlọ ọma na ụdara ụda aka dị ụlọ ọma na ụdara ụda aka dị ụlọ ọma na ụdara ụda aka da mmadụ egwu na mmadụ egwu ịgba mma nwanyị ma ọkpara ike nna alụ n'ọkpa rozu nna lụra ma ọkpara ike nna alụ ọfụ arịrị nwanyị ma ọkpara ike nna alụ n'ọkpa agwadele na mmadụ egwu na mmadụ egwu ịgba mma mwe ka tichi irube nwa atichi irube atichi irubere m chi irube m n'obodo agwadele na mmadụ ịgba m n'ike ma ka ndọrọ egwu ịgba mma m nwanyị ma ọ bụ agwụ ya ma ọsọ mkpụrụ kedụ nwanyị ma ọ bụ agwụ nkiru ya mwe nwanyị ma ọ bụ agwụ ya mwe na-eme eze nwanyị mmiri m ọdọbụ nne mmiri na-eke narị nne m wee na-eme eze nwanyị agba ọma na-agba ọsọ agba ọma na-agba ọsọ alụmakụ agba ọma na-agba ọsọ alụmakụ nnechi na-aza ekpere ibe egwu ogolo na-emme ebe anyị ibe egwu ogolo na-emme ebe anyị mmadụ ịgba m n'ike mma ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m nwadele mmadụ ọrụ egwu na mmadụ egwu ịgba mma m ngozi adịghị adịghọla ndị isi nne m ngozi adịghị yo nwadele na mmadụ ịgba m n'ike mma ebe anyị ojele mụ na gwaja gwa m ebe ijele gwara ọgwụ ndị mma ude enweghị ịgwa gwara m ka mmadụ ude egwonye aramida ude enweghị ịgwa gwara m ka mmadụ ude egwonye aramida ndị dị m oke jasara m onye nwere n'ọkparịka nwanyị mwe gwọnwụ isi m mụdọrọ egwu ịgba mma ndọrọ onye nwere n'ọkpa isi m motive egwu ịgba mma ntibe onye nwere n'ọkpa iru ga-echigo gị nna iru nwanyị mwe gwọnwụ ọ bụ nke gwara ebe iru ga-echigo gị nna iru nwanyị ma ọkparịka ọ bụ nke sebe nne m ka ndọrọ egwu ịgba mma m eze ebire nne m ebire na mụ ndụba ọgwụ ibugore dị nwe bu egwu m mkpụrụ n'ala ọnụ ụlọ ibe m eze ebire nwa m ndụba eze kọrọ mụ ndụba onye ọrụ akọrọ mkpọ mee ya eme eze ko ebire na mụ ndụba eze kọrọ mụ ndụba kenere m ọkarụ na ndị igbo ọrụ igbo ọkarụ na ndị igbo ichekwu ọrụ ikpe ọkwa ichigo ọwala ndị ọchịagwọ ụmụ nchịl n'ala ọnụ ụlọ ibe m ọrụ ikpe ọrụ igbo udenzi ichekwu ojiani eme oge ọrụ igbo udenzi ichekwu ojiani eme oge nwanyị mmụ igbo mawa ọrụ ikpe ọkarụ na ndị igbo na-ene na ichekwu n'igbe ntamụ ndị a ga-eji obodo ịgbaghọtaghị mmụ ebe anyị alaye ntamụ ndị a ga-eji obodo ntamụ ndị a ga-eji obodo ịgbaghọtaghị mmụ ebe anyị nne m na mmadụ egwu ịgba mma m nwadele na mmadụ ịgba m n'ike mmụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mma mmadụ egwu na mmadụ egwu ịgba mma nne m atọ mmadụ egwere m n'okili mbere gwogo na mmụ ebe anyị agị na-esi nwa chive ịma chive eze bilie ya karịrị nwa chive n'obodo ụmụ ebe anyị ịma chive eze bilie ụmụ ebe anyị nne m na mmadụ egwu ịgba mma
nne m na mmadụ egwe mama m ngozi okwe nne m okwe ma market iru anyị ịmaghọta gị ma market okwe iru anyị ịmaghọta n'obodo ngozi ịbịago nwanele na mmadụ ịma mụnika mma ebe ọba lije nwule mma ala ya onye nze ala ya onye nze ala ya onye nze nye nne m na mmadụ egwe mama nwanyị mụ ibe nwere m mkpume kalụsịa nwanyị mụ ibe nwere m ekere na ogwu ụta kalụsịa mkpụma mmiri ogwuta kalụsịa mkpụma mmiri nne m na mekele wezi mmụọ mee nwanele na mmadụ egwu mama m wee na mmadụ ịgba mụrịka mma ebe anyị nwanyị mụọ karị mụọ ọnụ ọra na mmụọ kadị mmụọ ibe gwọgọ n'obodo na-ejere na mmụọ kadị mmụọ okwu iwere nọ nwanne ji asọrọ gị ahụ masị ya na ọdụ megara nwanyị mụọ kadị mmụọ iwere nwanne ji asọrọ gị ahụ masị ya na ọdụ nwee nne m na mmadụ egwe mama m nwanyị mụtakwa kpaka lụmakụ ọnụ ọra na mmụtakwa kpaka ọkwa ichighị ọrụ ọkara nwee chịtara m ụlọ ibe m nchere n'aka m wee ọkwa ịgọgọ dị ncha na ude ndị egwu mma ebe anyị alụmakụ ada ọnụọra nne m alụmakụ ada ọnụọra nne m enyi niile nne m na mmadụ egwe mama nne m na mmadụ egwe mama m wee nwanne dị ọma n'ọrụ ịma mụrịka na mma ebe anyị nkiri ọzọ vai ọka nwanna m ekenego gị n'ime egwu nkiri ọzọ va ọka nwanna m ekenego gị n'egwu eyi nne chi na-enye nwa n'eli nne chi na-enye nwa nne chi na-enye nwa nwanyị mụọra m iro nwanyị mụọra m ide nna chidimma n'eli nna chidimma mmebe ebe gị nna chidimma n'eli bụ nna chidimma ebo nna chidimma ebo gị bụrụ gị n'oge iboro mma nna chidimma nwanyị mụọra m iro ebo nna chidimma n'eli jọnụ nwali ọba jọnụ nwali ọba n'eli jọnụ nwali ọba aliọba na-akwara akwado a na-agwara ije amali ndị ya eji ya je emu ebe anyị ya emu ebe anyị ka ndọrọ egwu ịgba mmama emu ebe anyị ka nje ezuola egwu ike oliakwa ole enyi o oliakwa ole enyi niile nena oliakwa ole enyi niile iru anyị nne m na mmadụ egwe ịgba mma m wee nwanele na mmadụ ịgba mụrịka mma ebe a na-achọ n'igbe udego na-achọ na mmụọ dị mma nne chibotu na mmụọ dị mma nna-achọ na ọ dị mma nwanyị mmụọ dị mma nna-achọ na ọ dị mma mmadụ ịgba mụrịka mma ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m nwanne dị ọmadụ ọrụ ịgba mụrịka mma ebe anyị ọkwa ọtọ ọzọba na ma gbọgị ọmụ ebe anyị azụ anụ ụka ekele na azụ anụ ụka iru anyị azụ anụ ụka iru anyị osinge nwanyị ndị eze nwolu azụ anụ ụka iru anyị nne m na mmadụ egwe ịgba mma m nwanne na mmadụ ịgba mụrịka mma ebe anyị mmadụ ọrụ ịgba mụrịka mma ebe anyị uji igwe obodo nwa abacha
amacha amacha enwe ude gwe nnoji amacha amacha enwe iju igwe gboro nwa nwanne dị ọma na ọ na-ịgba nwere ike na enwe erulu ụmụ ebe nye erulu ịzọba omelike anwụ ịzọba na-ebu a na-ebu n'obodo eyi nwanyị mụleme na-ebu a na-ebu n'obodo eyi nwanne na mma na ọregwu na mmadụ egwu ịgba ma ọbala ije nwule mma Pita binwe igbe ekene na-akpinwe igbe iru anyị Pita binwe igbe na mmụ igbo mawa abinwe igbe Sunday ọba dị egwu Sunday ọba dị egwu ọchịlị na asatụ ọchịlị na asatụ nwanyị mmụ igbo mawa ọchịlị na asatụ nne m na mmadụ enwe ịgba mmanwụ ọlụchụ Sunday iru anyị ọcha ndụ nwanyị lekene na ọcha ndụ nwanyị nwanyị mụtakwa akpaka ọcha ndụ nwanyị ọlụchụ Sunday nwanyị mụtakwa akpaka ọcha ndụ nwanyị nne m na mekele wezi mwe nwanyị ama ihu ime rozụ na ama ihu ime ọ dị ofele nwanyị nwanyị ama ihu ime ọ dị ofele nnewe gbara ama ihu ime ọ dị ofele nwanyị emma na ịgba nwere ike mma ịgbanye ka ndọrọ egwu ịgba maka nje ezuola egwu ike nwana ka ọkọngwọ mma ịgba anyị oju ga na-echeli n'eze oju ga na-echeli ga-eze nwanyị amụ igbo mawa nwanyị amụ igbo mawa oju ga na-echeli ga-eze ogologolo nna mmanwụ n'obodo ogologolo nna mmanwụ n'obodo adogolo ide ego nwanyị amụ ide yi mmiri adogolo na mmụtakwa kpaka ihwobe ego nne m na mmadụ enwe ịgba mmanwụ wee nwe ọja gwana ma gbanịghị ude mezuge na ọja agwụ wee nwe ọja gwana ma gbanịghị ude mezuge na oje ogbu igwe eyi ude mezuge na oje ugo nwa bennere nenu ugo nwa benne abụba abụ ube n'obodo dalụwani o nenu ugo nwa benne holokolobịa na ọ bụ ezo nne kensili uju nwa benne abụ ube n'obodo nne na mmadụ enwe ịgba mmamụ mmadụ ịgba mụ n'ike mma ebe anyị Sunday odili egwu ọka gwala nwanne ka ileru anyị egwu na-eli egwu nana ọka gwala Sunday odiliru anyị egwu na-eli egwu chioma zọvazọ mara aka chioma zọvazọ mara aka ogele mara mana gwuriariru eyi chioma zọvazọ mara aka iru anyị nne m na mekele wezigbuwe nwanne liọma dọrọ egwu na mmadụ egwu ịgba mmanwụ nwanne ọkpịa na ma kpọrọ gị ọkpịa silo iru anyị nwanne ka ọkpịa na ana ma gbọrọ gị ọkpịa silo iru anyị ibegwu ogolu gị n'obodo ibegwu ogolu gị n'obodo silo ụmụ ịba ibegwu ogo n'obodo udemezugo nwa bịa nna udemezugo nwa bịa na akwụnne bido na ndeze nwolu akwụnne bide
nwanyị na-eze nwụla akwụ nne bido nwanyị na-eze nwụla be nne bido nene nwanyị na-eze nwụlụ abịa nne na-eze abịa nne bido nwanyị mụ ibe nwere mụ birija nwa achụna mụ ibe nwere m ibe gwagọrọ gị obodo n'ụlọ ya na mụ ibe nwere m ibe gwọgọ n'obodo nne m na m ekele wezi m ọma mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị uju denze leta esiru anyị nenu uju denze leta esiru anyị uju denziru anyị ibe gwọgọ n'obodo yuke nwa mmụọba ọka nwanna ma na-akpọrọ gị n'ime egwu ịdị ọgọ nwanyị yuke mmụọba ịdị ọgọ nwanyị nwanele na mmadụ ịgba mụrụ ike mgbe ebe anyị ha nwụrụ n'obe ụdọ ndị ọba eze ụdọ ndị ọba ụdọ ndị ọba eze mmanya ụdọ ndị ọba dị eyi ụdọ ndị ọba eze ibe gwubago naanị jọm ike mụ n'obodo ijọm ike mụ eze mma ike mụ kwene na mụ eze agwụ ike mụ kwene nke na na-ekwene eze mma ekwene eze mma ikele ga eze mma nwanne ọmọdé nwụ na mmadụ enwe ịba mmanwụ eyi sọndị ọbọrịba kpọbago gị eyi sọndị ju wese sọndị ọbọrịba gwọgọrọ gị ibe gwubago eyi sọndị ju wese ibe gwọgọ n'obodo nwanne na mmadụ ịgba mụ n'ike mgbe ebe anyị nwanyị mụọra m ido ọgịma eyi nwanne oyibe ma ọgịma n'eyi nene nwanne oyibe ma ọgịma na nwanyị mụọra m ide ọgọ potensi nie nwanyị mụọra m ido ọgọ potensi n'iru anyị nwanne oyibe ma nne chunwike nwa ọgọ potensi n'iru anyị be gwọgọ n'obodo nwanele na mmadụ ịgba mụ n'ike mgbe ebe anyị pasiluda nze na ọka nwanna ma na-akpọghịrị ime egwu ọka nwanna ma akpọgo gị ụmụ ebe anyị nwanyị maọba gwa nwanyị maọba wee ibe gwọgọ n'obodo ụtọ ụtọ kristi ụtọ ụtọ kristi iru anyị ụtọ ụtọ kristi nwanele na mmadụ ịgba mụ n'ike mgbe ebe anyị atọna nwụ ya bụ na eke na-arụ ya bụ na ikwu ime atọna nwụ ya bụ chile na-abịa nwechewo ụmụ ebe anyị uye bụ na igwe nwanyị ma igwe ime ijikọ nne mmanwụ uye bụ na igwe ime nwanyị ma igwe ime ijikọ nne mmanwụ uye bụ na igwe ọgwụ ijigola si nwechewo ụmụ ebe anyị nchere na alụ ụlọ ibe m mmadụ ịgba mụ n'ike mgbe ebe anyị ngozi nwezere ọka nwana amara gbọrị gị n'ime egwu nweze nsebo nkili nweze nsebo eyi nwanyị mwezagbue ọka nwana amara gbọ gị ụmụ ebe anyị ngozi nsebo na eze ibe gwọgo n'obodo nwanyị mụ ọkparị ka nje na ọkpa naanị nwanyị mụ egwu nwe ekene na ọkparị ka ogwu bara ego mbe welite ekene na ọkpa nwanyị mụ ọkparị ka ekene na ọkpa ogwu bara ego mbe welite ụmụ ebe anyị ekene na ọkparị ka mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị ọmagwe zọba na ekene na ịzọba na ikwu ime ọmanwụ ịzọba na ejele malụ ụmụ ebe anyị zọba na igwu
ọma nwe zọba chele na nwa nwe chịtara m n'ụlọ ibe m ọma nwe zọba na igwe ime zọba na igwe ọma nwe zọba chele na nwa nwe chiamo ụmụ ebe anyị ọma nwe zọba ji 2000 wenye m ego mkpụrụ ọgwụ ọma nwe zọba na igwe ọma nwe zọba na ekele lambala na ezeri dị zọba na igwe ime ọma nwe zọba kenele m asọ tedi okeke zọba na igwe na-egwe sebe na ọkarị mmụọ na-egwe sebe na ọkarị mmụọ uchechi ka mụ n'ibe nwere m agbacha gbachei talesi nnechi na-enwe mmiri waga mbara maka ojebe iji iru nwanyị mụ ibe nwere m kenere m oyibe ma chiogwenyei na-eni nwonye m igwe ime gọbachi ogwara m igwe ime enyi niile mmadụ ịma mụ n'ike mụ ebe anyị na-egwe sebe na ọkadị mmụọ nwanyị mụ ọkarị ma na-egwe na ọkadị mmụọ na-egwe sebe na ọkadị mmụọ nwanyị mụ ọdị mma ihe nje na-ebe chi na yuka egwe ezi ma ọzụe nwanyị mụ ọdị mma ka nnalịgọrọ aka nje ya ụka ọka na mụ ọdị mma na yuka egwe ezi ma nzụta nne na mara egwe mama nwanyị mụ ọkarị m ụda egwe na ọka dị mma ime ọnụ nnọgwụ dele nwa nwanyị mụ ọkarị m ụda egwe na ọka dị mwe nne na mara egwe mama nwanyị mụ ọjagwụ agwalụ malọ uju agwalụ na mụ ọjagwụ ọgwa abide nwanyị mụ ọjagwụ mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị mara egwu na mara egwu ịgba mme ajọ na asa mara onye mụ nwa eyi uju azọba na mụ ala ọza ajọ na asa mara onye mụ nwa azọba na alọze nwanyị mụ ọjagwụ anwụli na ọjagwụ nọọsụ na mụ ọjagwụ anwụliere oje nne na mara egwe ịgba mma m ụlọọrụ egweze ọka nwa na mara gbọrị gị n'ime egwu egweze na ndị eze nwe olu ụlọọrụ nwa egweze na ndị eze nwe olu nne na mara egwe ịgba mma m nne m atọ mụ na mara egwu ịgba m ọbala ije nwe ule mma agwalụ m alọrọ m ule mma nne chidi mma nwanyị m ule mma agwalụ m alọ ngozi nne chidi mma agwalụ m alọ na ndị nwe m ewegoro m ọbala ije nwe ule mma nwanyị m ule mma ogechigo na agwa nwe chiagwọ m n'ụzọ mechi agwalụ m alọ nwe ule mma nne chidi mma wiji 10,000 wenye m ụmụ ebe anyị agwalụ m alọ nwule ma nne chidi mma mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị birije mba na-enwere m ibe nwere m onye a na-akọsịrị mkpa ome ya emeyi okwu ibe mee n'eze nne nwere m ekele egwe ezi m ọma nne nwere m ekele egwe ezi m wee mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m nna chere ọkpa dike mekwuri nne chiedu nwa ọgwa ichigo na ọkara nwa chiagwa m nchịl nọ n'ụlọ ibe m nna chere ọkpa nna chọrọ ọkpa keneli mụ Nkiru nsị gị keneli mụ Nkiru ezi ọya aka gị o nne m na-amekele egwu ezi mwe nani nwanyị mmịatime abatu echiei abatu nnugolo abatu echio nwanyị mmịatime ọgwụ ichigo na ọkara nwe chịtara m ụlọ ibe m nchele ọgwụ igbo wale si nwe chịtara m ụlọ ibe m nchiliei
nwanyị mịatime abatu nne nọ nsọ n'obodo naanị nwanyị mịatime abatu nne nọ nsọ n'obodo ọkwa ịmụghọ nwa m ebe mbe jebe mbara mbamịa na ebe ọ bụ atụ echi nne m nwanyị mịatime kere ịgwụrụ nwa gị ọsị mụ na aba nwa ya bụ mụ na-achị nwa mụ na-achị a na-aya abatue ọkwa ịchịghọ ọnụ ka ala ọzọ wee chịa mụ ọkwa ịgbawala esi wee gbee m mkpọ nneyi aba atọ aba mesiri ma o juru aba ụmụ ebe anyị a na-aya abatu mesiri ma o juru ya ụmụ ebe anyị wee buli mụ na ibia ọkwa ịbụghị ofe ọnụ wee bu egwu ọmụ n'aka nwanyị mịatime kere menyefe ọnụ ọsị m ụmụ ji life ọnụ ka nnama n'ụlọ ibe m abatu echio nwanyị mịatime ka ndị mala na-abụ fon aka n'iru ụmụ ebe anyị abatu nne nọ nse n'obodo abatu nne mụ na-achị nwa abatu nne nọ nso n'obodo mmadụ ịgbamụrụ ike ụmụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mmanwụ nene onye nsọ m ebe ọwụlọ ka na nsọ m beni onye mmanye nene nnọọ dị n'aka nwa tuli nnọọ dị n'aka nwa ọgwụlụo ọja dị onye mmanye isi eze nneti ma na isi ga-ese ego okwu ọja dị onye mmanye isi eze nneti ma nwanne nne m aka isi eze nneti ma dulu mụ na mmanya ụlọke mara ihe emela onye egwu ọja dị onye mmanye na mmadụ enwe mmanwe nwanyị ndị eze nwụla na-ewe na-eze nkechi na ndị eze nwolu nkechi a na-ewe na ndị eze nwolu enele m payoni eze dị gị nnọwụ dị meli n'oge lotola na ụmụ ebe anyị chụrụ payoni n'obodo nne m na mekele wee ezigbo ọma nwanele na mmadụ ịgba mụrụ ike ụmụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m kara na-egwe na ụmụ ebe anyị a na-egwe si kara na-egwe ụmụ ebe anyị a na-egwe si a na-egwe ọbeche ụmụ ebe anyị a na-egwe siliva nne m na mmadụ ịgba mụrụ ike ụmụ ebe anyị nse jụlụ ka nwoke nna ma na-agwụda ndị na-egwu ụmụ ebe anyị nse gị bụ ụlọcha na ọda niile gị nwere ntị nụrụ ọnụ egwu ana nne m alụ ma na-enye m egwu ana na ọmụba na-ezukọ m egwu asị m alụ ka ibe ya ma nwere na-egwu mmiri ka ọkwa nna ite mụ ka m nwere ibe nwee kwụrụ mmiri wunye aka m na o nne m na mmadụ egwu ịgba mma mgbe ọgọsị nwale ọbagwụ ụgọ na-abanyere onwe ya ọnwụ jụzie chukwu jide ndụ okechu jide ndụ nwale ọba na ọkpa dịka chukwu jide ndụ okechu na jide ndụ nwale o ọgọsị nwale ọbagwụ ụgọ na-abanyere onwe ya ọnwụ jụzie ya nne m ka ndọrọ egwu ịgba maka njezu ole egwu ike nwanele na mmadụ ịgba mụrụ ike mụ ebe anyị okeke nne m ochie were m ka ligoro okeke idei mmiri ajọ ọsọ okeke che were m ka ligoro okeke idei ihe Tei, lalwani o. ajọ ọsọ okeke che were m ka ligoro okeke idei Tei, mmiri osinge. nwanyị mmikwi ma abụ Tei, okeke idei mmiri. abụ ube nne sipụ na mmikwi me abụ ube n'igwe nne m eze nwanyị mmiri ọdọbụ nne mmiri na-eke naanị mmiri gọ na-eligota nne m eze nwanyị mmiri nwanyị mụ abụmisi benedo na mụ abụmisi nwanyị mụ abụmisi kenele m ijeọma ijeọma ụdala ebugo bụta wee bue mụọ mụ ebe anyị benedo kenele m ijeọma n'ihe ọkwa aka na oje ọkwa aka nne m na oje dịka asambado nna chari na oje ọkwa aka na oje dịka
nwanya mụ igbe nwere imu okwu ya na mụ igbe nwere imu be na okwu ya na mụ igbe nwere m igbe gwoge nji ga-agalaga ọnụ okwu ya na igbe nwere igbo mụ ebe anyị nwanele na mmadụ ịgba m n'ike mụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m mmadụ ọ na-egwu na mmadụ egwu ịgba mma nne mmadụ mụ na-egwere mụ na mekele egwu ezimo Tei, okolobịa nwụwo. ma maketie Tei, okolobịa ma nwụwo. maketi rụ anyị Tei, nna-achị. ma maketi rụ anyị Tei, osinge. nne m na mmadụ egwu ịgba Tei, mma ye machu ya mụ na ngana boy. nene nwanye mmụta gwụ akpaka nwanye mmụta gwụ akpaka anwụlie na ọta gwue nana ọka nwụ ụzụ mma anwụlie na ọta gwụ akpaka ọka nwụ ụzụ mma anwụlie na ọta gwụ akpaka ọka nwụ ụzụ mma nana ọka nwụ ụzụ mma anwụlie nwanne na mmadụ ịgba nwere ike mụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mmamụ ya nwonye ndaeze nwolu abịa nda na eze bịa na ndaeze nwolu ọgwa ejegakwa mama gị ịchịrị na agwa nwee chiamgbe mgbe ebe anyị nwonye ndaeze nwolu kenere m bịa n'ọyi aka gị ya bịa na ndaeze nwolu kenere m bịa n'ọyi aka gị mmadụ egwu na mmadụ egwu ịgba maka njezuola egwu ike nne mmadụ mụ na-egwere m na ọkili mbere egwu oge ọrịa ụmụ ebe anyị udo mmiri ka ji ebu ama ụlọ ọkọcha ma ụla na ugo jedila obi nwanyị amụ ugbo mada ogele ịmara mara gwụrịarịrị ya mma ebe anyị ọkọngwa ọfọrịn nwanyị amụ ugbo mara nse gị gị na-egwere nwa m nke ịgba ịda anya onye tieni nne mgbodo na-eze igwe ya eti onye etili ya ọkọngwa ọfọrịn nwanyị amụ ugbo mada nwaneli na mmadụ ịgba nwere ike mma ebe anyị mmadụ ịgba nwere ike mma ebe anyị ka ndọrọ egwu ịgba mma mee abụ ube na ihu ime nwonye ma ihu ime abụ ube na igwe emba agọna mma ihu ime na-esipụ na mma ihu ime na meze nwanya mmiri mee abụ ube na igwe nwanele na mmadụ ịgba nwere ike mma ebe anyị ka ndọrọ egwu ịgba mma m agwalụ m alọrọ m eze agwụ iru nne mmadụ ka nwa agwalụ m alọ nene nwonye m eze agwụ nne mmadụ ka nwa agwalụ m alọ n'eze alụsị abụla ọkwue ala ajọ ọkọnwọ n'izu chọna mma mmadụ nne m alụsị abụla ọkwa gbawasị igwe ala ajọ ọkọnwọ n'izu chọna mma mmadụ nsị gị kenere m nwa ibe ala ajọ ọkọnwọ kenere m nwa ibe nwee mwe ya adala mweyi nwa ibe na-asọ mkpali eyi ekele na ọgwụrụ ekele abịalịbadịa pati nwa ibe rọtọ nwa ọjarị ọpọtọpọtọ mgbe ebe anyị rọtọ nwa ọjarị na-ele gị nwa ole na mma ọjarị ọpọtọpọtọ mgbe ebe anyị nwanele na mmadụ ịgba nwere ike mgbe ebe anyị zedi igwe kwure nwanyị mụle mma zedi igwe na mụle mma zedi igwe kwure nwanyị mụle mma mila lebate na agbasị ma agbasị mila lebate na agbasị ma agbasị mmiri chedu na agbasị ma agbasị mmiri chedu na agbasị ma ụmụ ebe anyị mila lebate na agbasị ma agbasị nwee mụ dị aba ncha fada
ewele modie anja fada nani nwanye mụ igbe nwere mụ ewele ọka na mụ igbe nwere mụ ewele ọka na mụ igbe nwere mụ nwanye mụ igbe nwere mụ ewele akala ghọrọ mụ igbe gwọgọ n'obodo nne na mmadụ egwe gbamgbam mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị nene nwanye mmụọ dị mma sọ ndị okeke eze na mmụọ dị mma sọ ndị okeke eze iru anyị ibe gwu oge mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị ene mpapa o nwanye mụ ndụba ịgba goyi nene nwanye mụ ndụba ene mpapa obi estengo n'obodo obi estengo n'obodo amaneke nwadili n'obodo nwanye mụ chumejodogwu obi estengo n'obodo mmadụ ịgba mụ n'ike mụ ebe anụ eyi agwụ eyi nwanye mụ chumejodogwu enwe mụ chumejodogwu anụ eyi agwụ eyi ịma na anụ e na-eyiri agwụ chali anụ eyi agwụ nwanne mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị ụlọrụ egwu eze nke onye melibu ike eyi mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị nke onye melibu ike o nwanne na mmadụ ịgba mụ n'ike mụ ebe anyị ka ndọrọ egwu ịgba mma ịmachibara mụọ ramido nwonye mụọ ramido nne chunwe ike nwa onye na-akọsịrị mpemme eme oyibo na mụọ ramide nwonye mụọ ramido ịmachibara mụọ ramido abaghị ga-ebe enu oyibo na mụọ ramido irujego mụọ na-eche aka nje na igwe ogwuje egwu mbiegwuo nwonye mụọ ramide ịmachibara mụọ ramido oyibo na mụọ ramido ikwugo ibe ma nne chunwe ike nwa ogiri nne mgbọrọ abịa gị gbamgbam ogiri nne mgbọrọ abịa gọ ogiri gbamgbam ị na-eti egwu ị na-enwe anwụli gbamgbam ị na-agwụ egwu ị na-emere ngala ogiri gbamgbam olesịra nwa ebuso na nwakpa mọle mma iwe ogide gbamgbam ị na-eti egwu ị na-eme ngala eyi ị na-agwụ egwu ị na-eme ngala eme ogide gbamgbam ndị nwere obu aka ewere ewulu oyiri gbamgbam onye nwere obu na-echu ụmụ iko ogide gbamgbam onye mọrọ mmadụ na-echu onwe ka ogidi gbomgbom onye nwere obu nya aka ewere onye nwere obu nya ka ewere ewule ogidi gbamgbam onye mara mmanụ na-echu onwe iko ogidi gbamgbam onye mara mmanụ na-echu onwe ka ogidi gbamgbam ị na-eti egwu ị na-enwe na nwuli ogidi gbamgbam ebire na ndezi gị ka ewere ewule ogidi gbamgbam onye mọ ndụ ọba nke ka were ewulu ogidi gbamgbam uche chụra mma igbo gị ka ewere uche chụra mma igbo nne-chi na-enye ogidi gbamgbam onye mmadụ ndị mụrụ n'ọgwụ na-ele mmadụ iche na ndezi gị ka ewere ewule ogidi gbamgbam onye mmụọba dị ka eleke n'ọgwụ ụwa ogidi gbamgbam mmadụ iche na mmụọba gị ka ewere ewule ogidi gbamgbam onye mmụọbụ mmesi n'ụda ewe ogidi gbomgbom onye mmụọbụ mmesi n'ụda ewe ogidi gbomgbom ị na-eti egwu ị na-ebe oyibo ogidi gbamgbam ụra gara ngwa na-emezu ezue ogidi gbamgbam ụra gara ngwa na-emezu ụgwọ ogidi gbamgbam ị na-agwa egwu ị na-eme nga
ye iya nja nebe ngike were wule onye mọle ayuke wọzwe oyiru debe ezugolugbo oyiru debe ezu yinati egwo irene ngala onye mọrọ yonenudewa onye mọrọ okekide mmiri onye mọrọ okekide mmiri onye mmiri n'ụgọbachi ọgwa ụwa na mmiri ngike were egwule ịna-eti egwo ị-na-eme ngala eyi onye mmụọka ngike were egwulu onye mmụọka ngike were egwule ọnụọra na mmụọka na-emụ egwu abịagodi oyirudebe ezugolugbo oyirudebe ezu ezu onye mụọra na-echu ụmụ ike anụ nwere obu ị na-eti egwu ị na-emere ngala eyi onye mụọra na-echu ụmụ ike landlord n'ugbolu oyirudebe ezugolugbo ị na-agwa egwu ị na-emere ngala ị na-eti egwu ị na-enwe na-enwe ị na-agwa egwu na-eme oyibo anụ gọrọ ndị ngike were ewulu eyi anụ gọrọ ndị ngike were ewulu onye mmụọka ma na-enwe nsogbu onye mmụọka ma na-enwe nsogbu ogirudebe ezugolugbo onye ndezi ọka anwụ ụzọ mee anwụle ndezi ngike were ewule onye ndezi ọka anwụ ụzọ mee ogirudebe ezugolugbo onye mmemme abatụ echio onye nne atine abatụ echio abatụ n'ugolo ngike were ewule abatụ n'ugolo nne n'uso abatụ nne mmụọ na nne mmụọ na-achị eyi abatụ nne mmụọ na nne mmụọ na-achịkwo oyirudebe ezugolugbo ọka nwanna ma abịago oyirudebe ezugolugbo oyirudebe ezu ezu onye mmụ egwu ngike were ewụlọ onye mmụọra ngike mọle nna irue onye mmụ egwu mọle nna irue oyirudebe ezugolugbo oyirudebe ezu ezu nna chọrọ ndeze ngike were ewụlọ nna chọrọ ndeze ude ego nna achọ onye mmụọdị ma ude ego nna achọ onye mmụọdị ma ude ego nna achọ oyirudebe ezugolugbo ogiri nne mgboro abịagwa iri jere mmụọba na-echi eru onye mmụọra na-echi eru onye mmụọra n'ọmụdụ aka onye mmụọra ama na-eli abalị oyirudebe ezugolugbo oyirudebe ezugolugbo ị na-agwa egwu ị na-emere ngala eme ị na-eti egwu ị na-enwe anwụle ị na-eti egwu ị na-enwe anwụle onye mwe ije ọkọngwọ n'igbe onye mwe ọkọngwọ n'igbe
nwanne kaba ka ụnọ mezọba nwanne kaba ka ụnọ mezọba oyiri ude mezugolu ori onye mmiri ọma nwezọba onye mmiri ọma nwezọba onye mmadụ gwara ngike were egwule onye mmadụ gwa ije elu ụmụagụ onye mmadụ gwara ngike were egwule ogiri ude bezugolu mgbe ogiri ude bezu ezu ị na-eti egwu ị na-enwe aṅụrị ị na-eti egwu ị na-emere ngala ị na-agba egwu ị na-eme ngara eme ogiri ude bezugolu mgbe ịdọ ọmụ na alọ ngike were egwule n'alọ chibe egwu ngike were egwule ogiri ude bezugolu mgbe ogiri ude bezu ezue ị na-eti egwu ị na-eme ngala nne m eze nwanyị ọdọbụ nne mere m ọgwụ nne m eze nwanyị ọdọbụ nne mere m ọgwụ ọdọbụ nne mere amaghị na na-anwụla nne m eze nwanyị jebugote egwu nne m eze nwanyị jebugote egwu nne m ogiri ude bezugo eyi onye mutu sowu ochi na nwa onye mutu sowu ochi na nwa okeke na mmutu ngike were egwule ogiri nne mbodo abịago onye mọrọ mmiri nne rapụlụ onye mọrọ mmiri ugo nwanne ke onye mọrọ mmiri ugo chaka dadi ogiri ude bezugolu mgbe ogiri ude bezugolu mgbe ị na-eti egwu ị na-enwe anwụle enwe ị na-agba egwu ị na-emere ngala ude bezugo ogiri ude bezu ezue ogiri ude bezu ezue ogiri ude bezu ezu ogiri ude bezugolu moni nye mụ igbo nwere mụ anị na-eze dịka ote mmarụ wee zọba anị na-eze bịagọ ote mmarụ wee zọba anị na-eze bịagọ ogiri ude bezugolu moni onye mụrụ nwere mụ ọka ya ụka bịagọ ogiri ude bezugo boni okoto ịgbagote ga-eyi boni okoto nne m n'ọba ogiri ude bezugolu mgbe onye okoto kenele m mgbe lado ogiri ude bezu ezo onye mgbe nwere m neke n'igina igi n'obu ọra ngike were ewuro mkpụrụ ma eyi ogiri ude bezugolu mgbe ogiri ude bezu ezo ichekwu na mmụ igbo ngike were ehuru eyi oji anya eme ọgọ ogiri ude bezu ezue ichekwu na mmụ igbo ngike were egwụlọ udense na mmụ igbo na-eke n'odi ikpe ichekwu ogiri ude bezugolu weni ogiri ude bezu ezue ị na-eti egwu ị na-eme ngala ị na-agba egwu ị na-emere ngala emeyi ị na-eti egwu ị na-eme ngala ndị mmụọ bụ agwa na ụdaka
lakada ogirude bezu golubodi ogirude bezu ezue okekara mbeze ngike were egwulo keke vide ogirude bezu golubodi okekara mbeze ngike were wono nwoye ndeze nwonu kenere m nkero nwoye ndeze nwonu kenigwe gbodo ogirude bezu golubodi ogirude bezu ezue ideti egwu ina-eme ngala ude bezu golumune n'ọkara ndị ngike were ewule n'ọkara mmigwu ngike were ewule setalesi na mmigwu ngike were ewule ogirude bezu golumweje ogirude bezu golumune ude bezugo ogirude bezu golumone emezu ezu nwanne dị ọma nọ ịgba nwere ike na ọ mara egwu ịgba mma onye mụọra iro nne chunwike nwa onye igbe mara mụọra iro iwugo ibe ma onye mụọra iro lalọdụ n'ụgbọelu nne chunwike nwa onye na-akọsịrị mkpọ mee eme nne chunwike nwa iwugo ibe ma onye mụọra iro ịgba ihe ọ na-ebe enu ọ bụrụ mmadụ na-emenwara onwe na ọ bụ chi gị mere gị ka nje dị ndị mmadụ ọba kpa mgbe ọbụla tie onye dị iko ngwụtụ ụda nwere mmadụ ọba kpa mgbe ọbụla tie onye mmadụ ọba ji ọjọọ bụgọ na mmadụ ọba ife gwọgọ n'obodo onye mmadụ ọba ogbu igwe okosịrị mmadụ ọza ji ọjọọ bụgọ na mmadụ ọba ogbu igwe bịa enọ m dị edeka kana nam ne dekara mmadụ ọza nwanne azụ ka edekara mmadụ ọza azụ ka edeke ụmụnne m eji asọrọ m ụmụnne m onye mmadụ ọza pita benụna mmadụ ọza ike na-ata ya pita benụna mmadụ ọza odogwu na-ata ya ndebe anyị onye mmadụ ọza ike na-ata ya mmadụ ịgbanwere mmadụ egwu ịgba mma onye ma agwamisi isi mmiri nna iru isi mmiri rani na mma agwamisi ịchịkọ na agbachi ụmụnchi mmadụ ụlọ ọkpara gbochi nwobe isi mmiri rani isi mmiri nna iru ọkpara gbochi nwobe nne m ga ndọrọ egwu ịgba mma mmadụ ịgbanwere ike mmadụ egwu ịgba mma koto nne m n'ọba kenele m ndị lado koto nne m n'ọba ọka ya ụka si gị kenele m ndị lado onye mmadụ ọza ajị amara mwe franka na mmadụ ọza onye akara mmadụ ọza ọkịchị ọrụ ka chewo m ntị nọrọ n'ụlọ ibe m ajị amara mwe onye mmadụ ọza onye aka na-ale na-eme eze nwanyị mmiri m ọdọbụ nne mmiri na-egwe na-enweghị eyi na-ekere nwere ka nwa gị ọjọọ mama na mmakọrọ ogwu nne mmiri na-eme eze nwanyị mmiri na-eme eze nwanyị ịmachibere m ọra iro etiego m n'igwe ogwu mgbe egwuba nwanne chunwike nwa
nwonye mụramido oyibo gwuomeyiyo nwonye mụramido oyibo gwuomeyiyo ebire na mụndụba kenere m nwonye mụramida ebire nwandụba kenele m ịmachibere mụramido onye mọleti mọle nna iru kenele m ịmachibere mụramido amacha nnechi ibe nwa sigi gị kenele m oyibe ma oyibo emekali dị egwu nwonye mụramido oyibo emekali dị egwu ịmachibere mụramido yitiego m n'igwe ogwu ịmachibere mụramido yitiego m n'igwe ogwu mgbe egwula nwee mụramide mmadụ ịgba m n'ike ma adegwu ịgba mma m okeke nne m na-eke nne na okeke na oti anyanwụ ụka maka na otio ọgịchịghọ na ọkala nwachi agwọ m nchi n'alụ ụlọ n'osi tatele mma osi na ịta tatele mma ụmụ ịba anyị n'ọdịga nwonye mụle mma enwe ma mma gasị na mụle ma ọbala ije nwụle mma aji anọ onye ka aji anọ onye ka nwaji atụ aji iwu n'onye ka chukwu nwa aji amara mwe aji adị iwu n'onye ka chukwu nwa aji amara mwe aji amara mwe mmanụ ịgbanwere ike ma adegwu ịgba mmanwụ nwonye mụdi abụọ onye igbo kekere mụdi abụọ keke nwere mụdi abụọ keke ogiri nne mgbọrọ abịago ogiri nne mgbọrọ abịago jiri oti egwu ị na-eme ngala nna aji amara m ọkwa gị ka nwere egwule aji amara m ọkwa gị ka nwere egwuru aji ya ogiri ude mezugolu moni ogiri ude mezu ezu ọbalije na mmuli nne chide mma ọbalije na mmuli nne chide mma ogiri ude mezugolu moni ogiri ude mezu ezu nwonye ndeze wolu nnome ego ebe nọrọ ndeze ike nwere egwule ebe nọrọ ndeze n'aka n'ọgwụgwa ogiri ude mezugolu moni ogiri ude mezu ezu nwonye mmigwu ime na n'ọgwụgwa ego dị na mmigwu ngige nwere egwule nwonye mmigwu ime n'aka n'ọgwụgwa ogiri ude mezugolu moni okwu ya na mmigbo ngige nwere egwulu bena okwu ọgwa ngige nwere egwule okwu ya na mmigbo ngige nwere egwule ogiri ude mezugolu moni egbela ọka ngige nwere egwulu ọka isi eze ọgwa ngige nwere egwule ọka isi eze ọgwa ngige nwere egwule ogiri ude mezugolu moni ogiri ude mezu ezue na-eti egbo ị na-eme ngala emeyi ị na-eti egbo ị na-enwere nwụle nwonye mụrụ amiro nne chinanya nwonye mụrụ amiro nne chinanya nwonye mụrụ amiro nne chide mma nwonye mụrụ amiro nne chide mma ogiri ude mezugolu moni
Agro da bezu ochimwe Agro da bezu golumoni Wanale mane wana mare we mama Mama bamuni kamwe wa kandora we bamam Nema to more wari mona mekale we simwe Wonya mo parike okosiai Achone na mo parike kenere ma bakandoba Moya mutu mejoro ma bakandoba Makazu marokwe Makazu marokune Ira kona mo parike okosiai Kenale mo kaka dese na mulema Enamuni okaka dese Omo wala ku okaka dese na mulema Emma nai mamuni kama donya be ukandore gwe bamam Oma so masu bondwe Ekana na semwa Ika ja semwa Wadele made wono made we bama si chumenyo Nani si chuma si chumenye enyo enyi nile Wonya mota wabaka enyi nile Si chumenyo wonya mota wabaka enyi nile Nani kacha semwa omaswe Omasu bondwe Yika semwa Asalandi biene kana semwa ikili gaza alasen Wandele na mano ibamuni kama donya begu Egwane netile na lose chingwabe Naka chingwaba chile na wanwe chambo mumwa Nane balolo chingwaba kenele mo chingwabe semwe Ibalolo ninibe chingwaba kenele mo chingwabe salos Onya mwale na igwe Iruge chikogi na irobonge gwaleba Onya mwale na oba Kwijego miatime Panoto ya bucho kekena miatime Wonya neze wolu Nyebuchu ugebe Wonya mwale na iru Iruge chikogi na irobonge seba Nemuna marewe mamamwe Nachi na yengwa hamacha bachai Wonya mwara miro kamvari Nechu ike mwa kanata Hidi ogo wanye Hidi ogo nodo jengwa Hidi ogo wanye Mma daiba muni kamwe bany Asiki kamore gugire liwara gumaliai Chakin na baby ne gugine liye gumali no bode Wonya mwa barika bado nyana Wonya mwa barika bado nyana no bode Papa na chibika mwa no bora bado nyana Na chibika mwa bado nyana Akuwa loge wako wono bode No tacho mawada kuwa loge No tacho mawade akuwa loge Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.